ụmụnne na-ege m ntị ọ bụ na ị na-anya video a kịta unu ama m na some of unu ga-afụgo this video but asị m na m mee unu update gbasara nwanne anyị nwoke bụ Mazi Nnamdikanu ohamadike, prophet of our time. Sometime ọ ya mpụta na m agwa ndị mmadụ that na justice delayed is justice denied. Mụ na gị na-agba mmadụ na Nnamdikanu ajọsụ na-eme ife ihe anyị emesi mee. Do you understand me? You and I know this. Then ihe chewule dele ebe a n'oge social ya bụ an unjust and criminal act of brigandage by the Muhammad Buhari regime but continue. But I go a web screenshot chala m ihe ọfụma. So mana na ife the Sahara reporters dele ebe a. Breaking news: Kenya court declares Nnamdikanu abduction and rendition to Nigeria illegal and awards 120 million naira in damages. Sahara reporters. Na ụmụ ife nchọ ịgwa ebe a mma apụta ebe a na-agwa gị ife a kwe mana ekele afịa bụ Sunday Igbo na alapụghị oge ejide Sunday Igbo na Benin Republic ịfụ ka ndị Yoruba dị erit even Obasanjo and so many of them. They understand me isi wee gbagharịa jegide iji wee lapụ Sunday Igbo otu de send na o mechaa nata Nigeria mee ife ọsọ onye ọ chọbụrụ ime ọ dị ka gbasara parents ya or something like that mechakwa ya anachighị azụ nobody touch him. Showụlọ anyị na-afụ o nwere oge editenụrụ ya so te na editenụrụ ya igwe adat na ọma na-alapụ Abuja emegidere ife a back and forth emechakwa release showụle nwee ike nwee freedom of movement. Do you understand me? I started Okubo how about him. Do you understand me? Ex-militant today is working with the Nigerian government. Do you understand what I'm saying? It is even o ji wee bịa na nke Nnamdikanu dị iche because of the heritage enwere na ala Igbo. Ndị feel that Nnamdikanu be a threat to their political ambition na Nigeria. Mana ekwu ekita na ndị ya apụta kwu okwu ekwubekwe. Mana ya anaghị amepụta ebe a na-agba on this truth. Akwa ifuru Nnamdikanu ife ha na Nigeria today. You and I know na aka ndị Eastern politician decide that place. Because none of them chọrọ ka egbochie efe ebe si eli. That is why an Igbo politician eji wee nye contract kama ọ ga-alụ the contract o invest all the money. Mana ọ bụ na onye dịka Nnamdikanu nwere the ways o si enweta that information wee na-akọ her out. There is a lot of things mụ na ga na-aba amarọ na bụ Nnamdikanu exposed to us because ọ bụrụ information niile dị access to us. You and I today ada ajụjụ maka local government chairman anyị ka ọ na ịmara na a na-akwụ ya ụgwọ ịmara na a na-enye ya ego sọm ego eji wee na-alụrụ local gọọmenti ọrụ kedu ebe that money dị ịmara na senator mụ na gị na-abụ na representative mụ na gị na-abụ na o nwere ego fa na-anata kedu ife fa ji eme. Mana ọ bụ na Nnamdikanu nọ today Nnamdikanu broadcast ya kwuo ya onye afọ agbagharịba mara ife ọ ga-eme. Do you understand me? Some of them because of Nnamdikanu na-emezi the right thing. Mana since ifuru Nnamdikanu eji Nnamdikanu nobody is calling them out again. Because so many of us are just cowards. So many of us are just hypocrites. So many of us are just psychopaths. That is why so many of them on the Eastern region politicians ejilo choi art towards gbasara Nnamdikanu. Kedu ife a ga-eme? Kedu ife dị ife afọ dị eketa na ikaji Nnamdikanu Eastern region politicians enwere ike ije n'ije ka free here. But they will not do it. Because all of them are self-centered human beings, selfish people, greedy politicians. Do you think na Eastern politicians in HMA ndị Igbo? Etu ihe a ga-eme kana ka religion afasinianu will a better place? Do you think they are worried about that? Do you think they are thinking about that? Had it been that in Igbo so enwere this spirit of onye ọbụla chọba nke ya ịghọtago na nka that is na nke anyị abụchara ya na nke gị bụ nke gị nke anyị bụ nke anyị na efi ọla na ala hụ na agụ. Had it been na ndị Igbo na-eme etu ọkịta ndị Northern Nigeria si eme babi ala kedu ka ọ dị ka isi n'anya karịa ịdị anyị n'ala Igbo. Kedu ka isi n'anya a ga-enye esineta ego ka o wee rụọ ụzọ ga-abalị onye ukwu bara onye nta ekerie the money anyị ekwokwu ka ebute prepaid meter fa embezuru all that money. Iche na onwere ifufe na-anata from Abuja suppose ị na-abata na village ma ọ na-abata na local government ebe fa si ma ọ na-abata na constituency ebe fa na-represent. But what are they doing with those resources?
because mụ na gị na-aba ajụ the right question. But ọnwụ oge Nnamdikanu nọ, Nnamdikanu is challenging them, calling them out daily basis. Onye kpata so many of them ji wee gbaghi ya that place. E wee na-apịtọkọ ife a na-apịtọkọ back and forth today. Kedu ife dị ife afọ Nnamdikanu mere itself asara dọkụba emerụ so ndị Igbo ha emerụ? I'm asking. Kenekwe m unu, mana time will tell. I hope na one day na ya bụ ohamadike ga-enweta freedom ya ka ifele mekene ndị ilo maka na oyi na-atụ mba ka ọ bụ.